I just tried to box on that way. Hey, hey, Naka.
because I'm a lot of because before anything there is a town. We come from home. So I'm a dry number. I'm a diriging number.
Aye kelela ndama na go na ba kele ndama ba na ba kele ndaru chuku na ba neme ka mara na nganga kijiji pasarali pasarali ndama ba awugi ije ko na wi je mini ya nganga pasarali momunke ya momunkani na pese kwa ya nyota ai me mi jiriji ko mara ta na obi do la ya na ko good relationship also to era man na ya baba mo ba me kuchi ya ye we ngwa mo bo so to na mo be baba tara man na go me kuchi ya ya de ku wo to mini ndo ya do ku me ya do nyata adro nya pa ya aya powala aya choge punu lo bi ata choka ro ko ba sa dia ukwa ha ji bia ukwa kwa geji ala ana se itirija wa brother makiya je ku itirija to bi ku ga ba ana ku itirija wa no wore nda magi ihe wi ba ba o te o ha itirija e ho itirija and chi bo wa itirija da o ya wala mara na che fola so itirija da ala che fola ana eriela yeri da chire ka sa merita ndamo ba se ide ki e wale ala ihe mere anyo yo so memere gi ya ana ego wo le za woputa ihe owuli chi mere anyị taa ai se ụzọ ha ga echi echi aga mụba mmaji pụrụ ana achọ nwoke na ụlọ ama hụ nwoke ana achọ nwaanyị n'ụlọ ama hụ nwaanyị ihe eji bịa ebe ahụ udo na aṅụ and udo anyị ji bịa udo mesokwa anyị ọfọ ka anyị na-ahapụ ọfọ ka anyị jikwala anyị ga-ese ndewo nna meri n'ime nwee ka ị ga-eme regret Chineke ma kama na nyekwara anyị niile n'aha Jizọs n'aha Jizọs And I go back to one say,
Oh,